Medi Ichie maka ekeresimesi afọ 2022 ndị Ogboji na Kansụl Orumba South nụkọtara nnọọ na obi Igwe Festus Iyioku ịgba akaebe maka echiche echiri ụfọdụ ndị Ichie. Emmanuel Chigbata gara hụtara anyị akụkọ. Ndị Ichie ahụ echiri ọhụụ dị mmadụ 14 n'ọnụọgụgụ ebe mmadụ 11 bụ ndị arọpụtara na ogbe 11 dị na ya bụ obodo. Ya bụ obodo nyekwere Igwe ahụ ikikere ịhọpụta mmadụ 3 bụ ndị Ichie bụ ndị nwere ike ịna-anọchite ya na ụfọdụ mmemme. N'imerube ya bụ mmemme ka Igwe Iyioku kpọkuru ndị Ichie ahụ ka ha fụta ya bụ echichi ahụ dịka okwu ịlụ ọrụ ma kpọkue ha ka ha na-anọchite anya obodo ha ọfụma. Onye bụ onowu nke ya bụ obodo bụ Chief K Anyasho, onye gosipụtara obi aṅụrị ya na ya bụ mmemme bụ nke o kwuru na ọ dọbatara ọtụtụ ndị mmadụ tinyekwara ndị ọrụ gọọmenti, mere ka amata na ọnọdụ ndị Ichie ahụ bụ nke dị oke mkpa n'iji fụ na ya bụ obodo na-aga n'ihu. Otu nwa Igwe nakwa nwunye ya bụ Prince Obinna Iyioku nakwa Lady Amaka tinyekwara onye isi Ogboji Town Union n'akụkụ nke ụmụnwaanyị Port Harcourt Branch Lọlọ Nkechi Okoli siri na ya bụ mmemme dị oke mkpa n'akụkọ gbasara ya bụ obodo ma kwuo na ya bụ obodo ekpebigo na ha ga na-aga n'ihu. N'ajụjụ ọnụ ajụrụ ndị Ichie ahụ tinyere onye ọchịchị nchere oge nke okpuru ọchịchị Orumba South Prince Neville Uchendu, Chief Stephen Ọhagụ nakwa Chief Ignatius Obi kwupụtara njikere ha na ya bụ eze ọdịnala obodo ịrụ ọrụ maka agamnihu ya bụ obodo. Site n'Ogboji, Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.